na asa ọkụ egwu akịta na-akpọpụ na bụ egwu ụmụ nwaanyị ji akọ ọnụ na fishing ya fishing ịnwa nwa your neighbor efulala ndị bi na compound na-ada adị n'udo anyị nwa bụ ndị to n'ime ogbe ihe dị na ya ada anyị mgbe 117 rooms na n'ime ogbe na Jeju ese na Old Market Road na-egeti ngwa nye m just aha iri 10 names akwụsị na 100 gịnị 17 rooms dị na the compound 10 names ichetara ọfụma mma Emeka bi na ya ada ebudo onye gbakaja ofu nwaanyị ada ekwe ka udo dị na ya ofu Nneka nne Amaka atọ Machi Amaka anọ Mefanye ise Machukwu Ebuka iri Masamson 12 nwaanyị Bendel afakali na ihe mmadụ fụ na the yard na ọkwa mma Emeka ji loo okiteto na anụ ọkpọnye elu ga-egwu ekwe ọsọ nwa October anyị anaghị agụ onye ife m na-ewe iwe na-aka nwekwa ịma na based on ihe na-eme na 1st October onwe ndị kwenye na n'obodo anyị bụ Naijiria ekwego na a ga-eselebrate ye nwekwa ndị sị taa n'obodo anụ nwe n'olugo 60 years ya na ihe ekwu na ọba na onye ife na-ewe iwe na ka ọ na-asụ ụsọ ọ mkpọzi afa ọ nkwuzie ka o si mee onwe ndị ọ na-ewe iwe nwekwa ndị ọ na-atọ ụtọ ịghọtago so ndị ọ na-atọ ụtọ na-asị and ndị na-ekwu okwu sikarị nọ ndị nọ n'ebe ndị ji straw na amị mago ndị nọ ebe efe na-adị based on ndị nọ n'ọchịchị ịghọtago na ọha nwa bụ ndị ọ dị ka ị nọ ebe mmiri na-adọ n'ala asị gị na ụmụ mosquito na-anọ ebe ahụ o nwere mosquito iyi afụ mosquito straw mosquito ndị agbala akpa obi ifudugo mosquito gbara akpa obi ifugo na-ajụ na mosquito na-eme ji ebe nọ ebe a ruo ebe ị nọ ọ na-amị gị ọbara sef ima mmadụ ọ na-amị gị ọ na-afụ gị anwụrụ n'aka o wee na-ajụ oyi itetezi ole n'aka ọkụ Nigeria at 60 Independence special nganga special ịnweta iji nganga special ya na nke taa pụrụ iche ọ dị special ọ dị nnọọ iche maka taa wụ 60 a na-asị nwa ogologo awọ na nwa m etoola ogbe niile onye isi ala enyego independence speech onye ọbụla na-enye ma speaker of the house ma senate president bịa ka anyị nke anyị ga-enye as ambassador ụmụ iyo na-atụ anya kedu ihe ga-abụ independence speech m ghọtago na na-ekwunyelu ụmụ iyo ndị obodo ebe ọbụla ị nọ ọ ambassador ụmụ iyo onye isi ụmụ iyo na-achọ inye speech ya based on Nigeria at 60 ne ya nwiyo 1 based on Nigeria at 60 3 4 ngwa anyị speech gị ụmụ iyo ebe ọbụla ị nọ mpa na-ekwunye elu gị ghọtago nke ọbụla ị na-eme gbado anya onwe ambassador nwa iyo na-ekwu okwu na independence speech ka mmụọ na-achọ inye nwanne based on okwu akpụ n'ọnụ na Nigeria at 60 nwanne ife nna agwa onye ọbụla bụ based on na ndị golo egogo ndị lekwa na-ele elego nwanne amalife emesi meela onye ọbụla ghọtago ọ bụrụ na omenkwe nchịkọta nne elelie ya ozugbo nye onye ọbụla ege ka onye ọbụla malụ ihe gbado anya malụ nke ọ na-eme ghọtago ekene m unu ekenekwa m unu ishok you ishake me o weko si shake go don face ama speech ọsọ ndị ma WhatsApp ma di speech ihe na-akọ ugbu a na gị nwa so gị nwa ma WhatsApp maka na isi gị ka eji ree Samsung chetere m ka mana nsogbu adịrọ isi na ọsọ gị nwawo ITK nsogbu adịrọ ka anyị kwere na ọchịchịrị gị udo na-aga udo na-adị ụmụ Igbo gị nwawo ụmụ Igbo nna-asị ụmụ Igbo gaa na abụmụmụ ebe ịbụ ụmụ Hausa mana nke ka mma ebe ọbụla isi Igbo isi nyamịrị isi ebe a na-ata ịmago n'ebe ọbụla isi nke ka mma na ịdị ndụ taa ị na-anya n'aka nri gị gaafụ ndị fụrụ gị n'anya na ndị fụrụ n'anya ị na-ekwe anya n'aka nri gị ekpe gị gaafụ nri in fact ị nwere udo na ọṅụ nke ahụ kachasị mma ma ihe ọbụla adịrị ọdị na ịdị ndụ first ihe niile adịghị oke ego bekee ego eji eme ọnụ ego eji eje mba ego nwiyo na-achọ left right and center awụchigo m n'ọnụ ọkwa sị gị
bịa na nketa dị special, bịa na nketa dị iche. Nwunye ka m njigodo gị ịwụ nwa afọ obodo anya ihe nwe bụ dual citizenship. Chenu na ọ na-asị gị n'ọsọ gị ịda ka esi ekwu ihe ahụ sef ị na-agba speed. Chenu na ngwa jie break maka ị na ịnụ sound agwa gị onye a taa ka m na-agwa gị agbago m ya ngwa ewepụ asụsụ Igbo mata wụ Independence Day, ihe mmadụ niile ga na-akpa ebe niile ewu Naijiria nke a emere m nke a mepụta m nke ọzọ, mana ewepụ asụsụ Igbo nke anyị na-asụ ugbu a na-asọ gị ka ekunyere gị honey ya mmanụ aṅụ si gị rachawa. Ewepụ asụsụ Igbo onwe iyo onwe asụsụ ọzọ ị nwere ike sụa ọfụma ọkwa na obere na Naijiria. Ọ dị mma. Nke izizi bụ na nna ekenegodi gị mana nna ekwu okwu sị gị na mụa bụ dual citizen na Naijiria mana ịghọtala ihe nna ekwu mgbe ahụ. Nke izi bugodi na mụa bugodi ezigbote nwa afọ Igbo by ibidogodo okwu ebe a ka first citizenship ntị bụrụzie nwa afọ Naijiria second citizenship by dual capacity. Asụsụ nke a bekee oyibo niile a na-asụrụ gị ama m ebe m banye na my thinking faculty wee bupụta bịa agwa gị onye asụgoro ndị Igbo once in a while ntụpụ ya mee na na-asị ka ihe na-emezi tinye mere na gbagharịa afọ you maka na-agwa ọnụ ka anyị nọ na-eti ride on pastor. So based on nwa afọ Igbo now abịakwa na nke side nwa afọ Igbo na-asụ dialect ndị mmadụ ngwa sugodo like one ka ị nwere ike sụ na-asụ Igbo language. Ịma nke a na-akpọ Nigerian English. I'm going to come now. Come and be going. I'll come and be going now. What I do, I never experienced it. All Nigerian. Calm down. Be coming down like this. Calm language on its own. Be coming down. Also, dual citizenship. You not understand there. It shock you. You know the good oyibo. Which language would that one? Nigerian English. So about manufacture there now. Put here package. Brand there. Came with a dictionary, you know. Come on, that way can see. Shock you. Come and be going. I'm coming to be going. I'm going now. I can see. The Association of Nigerian English Producers. Okay. Can see now. Now. Based on the upcoming generation. Okay. Your head is there. On page 35 of the unpublished dictionary I na-akwado now. Biko asụsụ ọzọ ị na-asụ. Mana nke bụ eziokwu asa kwefe ihe anyị chọrọ ịkpa na language. Language bụ ofu n'ime katakata anyị na-enwe n'obodo a. Life ka m gwago. Mana mụ atinyere alụ na Eko ebe last week na mụ atinye alụ si by aja na-agbagote ikate banye nwa mmarụa ama m onye nọ na dị moto mana mụ aja ọsọ baa ọtago mụ anọ n'iru ya na nwelu 500 nye gaiman sizie gaiman nye m chenjo isi ijigbo sụọ ya ka iji based on Nigerian English based on ka ọ yala ịgbagwoju ya anya na anyị niile bụ ofu anyị ọtago mụ akpọlọta anyị nyanwa akpọlọta eyi m polo nyanwa yi t-shirt na iyi belt mafia like malian pack ya cool o nwere men ihe akpanite na ojughị isi ọtago so mụ anya ga man 500 based on nyanyezie m change mo na ọ gawolo my change wale ego m na-ene m anya na smile na-ekwu na-amụ na-eti ode ololi bruku na ihe aka ọ nọ na-ekwu Chineke ọzọ nọ na moto na smile kwa nyanwa soro ha na smile mụ ama na ndị a na-akpali m based on na ndị a na-akpọ m iyi not for you mụ understand ya mako cap ọtago nyanwa na-ewetezi change ka onye m mụ na-enekwu ya na-achị ọchị si ya ọlọla na-agba gị isi adịkwadị gị mma ọ bụrụ na ịmụ ihe ị na-eme ime na-ezuzu na smile anyị na-abụ na-agwa onwe anyị anyị na-exchange the language trade by barter not for you soro gị nke gị ọkwa ma obodo anyị nọ n'ime ya ihe a ndị a na-eme ihe a ọfụma onye obodo a ga-afụ gị ọma ọchọkwa ime isi dị ebe o si ma isi ha ebe o si ozugbo ọ na-afụ gị ihe mgbe ọ ga-ekwuru gị iwu asụsụ ibe ha ọnya ka m ji gwa gị na language asụsụ
bụ ofu katakata anyị na-enwe na Nigeria. Ọ sị gị kilo nshele. Ndị a na-eme ya. Ndị ịmagonu ndị bubu m. Ha na-emekwa ya. Ndị bubu gị. Ha na-emekwa ya mana ama ndị Igbo anyị na-eme ya. Ya mfụ gị n'ụzọ ugbu a ma ebe isi ma sụọrọ gị Igbo ọfụ. Ndị Igbo na-ede ya. N'ala Igbo abi. Ijenugo ala ngwa. Ijenugo Abakaliki. Mbe vule. Ya chere ịchọrọ ịgwa m ugbu a wụ na ndị ebe m maka mụ awụ onye Ebonyi. Proudly Ebonyi. Ọ dị mma. Ịghọta. Ya eyi m ka ihe na-akpọ ya shoulder pad agwa gị na ụmụ onye Ebonyi. Ihe na-achọ ịgwa m na ndị Abakaliki iwu ha pụta. Ndị mmadụ. Ọ dị general. Nwere nna absorb. Amam ke mi no ba asụtakwa m. Bịa. Ọkwa asụtala ya. Kpachara anya gị. Ya jide onwe gị be relaxing like this. Nwere onye nna absorb, ma onye Ukwu, ma onye Ọka, ma onye Nnewi, ma onye Aba, ma onye Ụmụahịa, ma onye Ebonyi, ma onye Owerri, nwanne onye ọbụla bụ accomplice. Nigerian English. Ọ dabala. Ọ bụ na ọbụla vision a nwe. Ma m ebe nkala ịnọ. Chere ihe na-eme Ọ bụ na ọbụla my calling. Calling. What is your calling? To be a pilot. And I'm piloting the affairs of the air. Biko chere mụa. Maka ajụrụ m gị asụsụ one si ga. Okay. Ịgbago round and round. Agbago onye na-asụ na isu nwụli ya. Gịnị ka eso? Onye ka eso ngwa gwazie m onye eso. Sụgodo ofu n'ime ihe niile esiri na-asụ. Asị gị na nna asụ from First Republic m. Okay, ne ya ihe anyị ga-eme ugbu a. Asụsụ one ma na ị na-asụ. Ọ dịgodo 10 ọ dị 20. Jide maybe like 5 n'ime ha wee sị ndị mmadụ ụtụtụ ọma ma ehihie ọma. Nke ọ bụla ngwa gaa n'iru. Ngwalu 10 n'ime ya. Okay. Nke mbụ, ịsaala chi. Ụtụtụ ọma. Imela ha. Itetego. Onye ka ị gụtago? Ọkwa different tribes, asụ different tribes ka na-asụ Olugo. Mana First Republic. Keka ụnyaadị, keka abalị ụnyaadị. Ise. Nne keka enu akwa dị n'abalị ụnyaahụ. Itidogo? Nke ị na-etizi m maka ihe na-akọ ọwụ sọsọ. Asị gị na First Republic. Don't worry. N'ime First Republic a enwere different tribes, different languages. Be coming down. Ọ dịrị izi. Ọ dịrị izi ekwetere m mana nke anyị na-asụ kwa ofu asụsụ ka ị na-asụ. Ọ bụrụ eziokwu First Republic. Mana nke ka m ụtọ ọwụ na ịnọgo na ya Second Republic, ọkwa Second Republic gịnị ha. Chukwu ga-enyere gị aka. Republic. Wee ọzọ ya aba moto. Onwe onye ga-asị gị ọde. Si gị olori buru nkụ. Onye ọbụla kpọrọ ya again. Mụa ya based on ọ bụ na ị na-achị ọchị na-agwakwa gị ya. Mụa na-achị ọchị na-agwakwa gị ya. Ọ bụrụ na ị na-ịmachuru ilu, mụ afịkọkwalụ gị ilu, gwa gị na ilu m bụ ilu nsị, ma agwakwa gị ya. M na-agwa gị na ọ kara gị mma ugbu a. Na ị bidoro ugbu a mee gịnị? Mụtawa ka esi asụ asụsụ ebe ị nọ obodo a. Akwa na-agba mbọ. Mụ a na ị jụọ m ma agwa gị. Ị bịara asụsụ obodo a hapụkwa nke asụsụ Igbo. Mma asụ asụsụ ebe anyị. Sem Karone bụ nwa afọ. Hey! Gụna anụma nwada. Kakao! Nwada Ebonyi steeti. Kedụ asụsụ. Ndị ọhọtara nji eme ọnụ n'ọbụ m dụ nno. Na-ewo m original, fake. Any other fake. Any other one is a fake. Nne nna agwọ nọ nna asụ one mbụ nwa afọ. Ịghọtara mana nke ahụ dị iche. Nke ahụ ka dịgodo. Ma bịa sị gị ịpụta mba ebe ọbụla isi m were nye ma sị gị olori buru nkụ. Kí ló ń ṣẹlẹ̀? Kí ló ń ṣe ẹ́ gangan? Èmi ọmọ Yorùbá gangan wọ́n bí mi sílẹ̀ Yorùbá. Kí ló ń ṣe ẹ́ lọ páàkì síbì kan? Ọsọ nke mba ebe a bụ kí ló ń ṣẹlẹ̀. Ọ bụ odeju ọyọ na-enye mma asụ ya. Kí ló ń ṣẹlẹ̀? Ma pụtakwa masị gị Ameka na mba mi. Mmekobuse mo. Nụrụ alakwudi. Mmekobuse. Nwana ebe a ka ndị interested. Ọ nwere try me mmekobuse. Nwa. Tadi ka ndị a na-ata anụ nkịta ọkụkọ. Isi ka m gaa n'iru. Ndị anụ nkịta. Nwanne ịtụkwa mbọ ọzọ, tụọ mbọ ọzọ, nye nne. Wadai.
ọnọkwa nke asa ahụ na ma asa na no asa na zia ka ngwa na ka ngwa na ọtam nyene asa based on doings email get on air otagona based on doings email on yes please mo na echizi gị the Pan African Queen life ka na agwago ngwa wetere micro the Pan African Queen ka mo na echi based on doings email otago mana mo anu kwa nwele mo ada mo na mmadụ ada mana nsogbu adịrọ ya mabara nji two republic dual citizenship Igbo kwanu agwa gị onye ihe awụ anyị gwara gị agwa na nkịta awụ special ọkwa ya so ị na-abata n'ihe anyị na-eme taa ajụ anyị na-ajụ gị ewefu asụsụ Igbo o nwere asụsụ ọzọ ị ma asụ ọfụma makwa na ị nwere ike na-agbalị n'ime ya maka ana onwe chee ma agwa gị nwe iyo na obodo anyị a fat ebe anyị ịnọ ugbu a da Lagos ịba n'ahịa onwe ndị a na-asị na ị na-asụ asụsụ ha ọfụma ị gaghị ekwu ihe dị ka ihe na-abụọ ihe atọ inye gị ihe ozugbo ya ndị a na-asị ndị a na-adị asị ndị nke ịmagono my love mụ na gị eso na you on a failed mission count me off aja na obi m ọ bụla egwuregwu ọgwụgwọ aja na obi m jealousy don't worry ịba mbazie na First Republic may change ihe mana anọ m na Second Republic ugbu a so ịma na ụna akịta based on na-ejugo na men asụsụ one ka ị na-asụ apart from Igbo ọ dịkwa mma na anyị extend kwale ya ọ bụkwa na ịpụkwa na international Pan African man ịma na asa nọ here na bụ Pan African Queen nke nwa ọ bụzie na itinyezie ya international pan maybe na ị na-asụ French maọbụ na ị na-asụ nke ndị n'igwe heavenly tongues ghọtago ndị ebikwasara aka n'isi ka ịmara nke ahụ enwelo definition ghọtago onwere ya na-aghọta ibie onye akọlụ gbago n'elu side onye akọlụ gbada ghọtago mana ekpokọta ya ọnụ ofu mba ji ka a na-eme ofload ofu ala ha ji ka a na-agbalụ mbọ ofu chukwu ka a na-efe ghọtago mana isi kịta ka ị sụọ nke gị based on mmanụ ete m mgbe nke ete m mmanụ ghọtago na enwere ike mụ na gị ama na-adakọ maka mbido my own ofugo nna m bụ ezigbote onye amụma na nkwubi okwu na inwe problem nwa anwa change mind m kwuo okwu na inwe problem ọnwụ ga ebata ka anyị bụrụ okwu a ele onye kpọnyere I dey tell you. Hello? Ewepu. Hey, brother, Papa, what? Na enu m ka m si nọdụ na ọnwekwa ihe nji onwe m eme mpa. Nwada Igbo. Yes, ewo, chai. Ngwa, ugbu a ka anyị bazie na sipiriri gịrịgịrị ọ kwesịrị na-achịkọta ya. Asa ịma based on regular demand. Yes, please. Men just na-eti m aka na-asị m gwana anyị nọmba unu na ịmaka onwe ndị na-esonye anyị for the first time. Nwanne ọ bụrụ nke a ka ị na-esonye anyị cheta na ị ga-etinye nwa ọnụ ịghọtago bata n'ọgbọ gwa anyị ka o si adị ịghọtago ọ bụrụ na ị na-aghọtago eme ka anyị malụ ịghọtago nọmba ị ga-eji wee nweta anyị based on akara ekwentị 08182426591 agwa gị onye a ka m gwakwa gị ọzọ taa nwanne gị ezigbo ntị na ọ dị very important taa 08182426591 ebe ọ bụ na ị nọ na-ewechala ihe ọma gị na-ezu ike maka ọ nwekwa ụfọdụ asị ha nọdụ n'ụlọ zuo ike taa ha sị mba na ego a dị mkpa. Hello, onye kpọnye? Ihe ọma. Hey, Daddy, good afternoon, sir. Ana m ekene good afternoon. Then ọkwa nkwụ ọtọ since na-egbuchala chachachachawo. Pattern for you. Na for you, ibuzi oje na mmụọ na oje n'ife. Na-atụzikwa gị egwu. Ew. Ego bekee. That is the man, Bikono. Agaziri unu. Yeah, daalụ. Onye nwanyị bụ unu ume. Ise. Nwunyo. Hey, Daddy, si ka jigodu gị ị na-asụ asụsụ ọzọ na-awa asụsụ Igbo. Ihe mere bụ na ama ọkwa ifuru asụsụ obodo a na-akpọ Yoruba.
Ị na-asụ Yoruba? Mmadụ amajikwa ewori m. Adịte ọ dị mmadụ ịka ndị ị ga-akụziri nwa iyo. Onye isi ebe a. Ịma nkweta na m bụ onye Igbo. Adịte ngwa sị gị ka mụ na gị maka ịghọta Yoruba ngwa sụọ obere jirigodo Yoruba kene ndị mmadụ. Eka atọ gbogbo ndị ilulu elu ilugodi nke a na-akpọ flowing river ilugodi n'isi mmiri mpa iji ye only ko ni suru ko calm down furara kí ló ń ṣe gangan. Ike ọkwa nganga ka anyị nọ unu elegokwa m ihe unu elegokwa m itavdu ka nsụọlụ na English kò gbédè ó ń dùn kò gbédè. itavdu na bikozi ògbékè kò gbédè. ẹ bá mi sọ ibo sí kó má lọ rò pé a fẹ́ tà ń sìn. nke a asa na-ekwu okwu a na-atụ m aka anụ m taa nsị ekwezi m ekwetezi m asị na nnụ taa nsị anụ m taa nsị. Calm down, ọ na-ekene gị na ọ wee bụrụ nta nsị. N'oge m bidoro isi Yoruba ọkwa ka esi akparị mmadụ ka m buru ụzọ mụta ahụ. Ọ dịgodi gị n'anya mkparị agụ mkpa ọ ga-iyi kama ọ bụrụ na ihe mere adọrọ ma achụkwa m ọsọ mgbawa. enyela onwe gị nsogbu asụsụ niile ụta ahụ ka mmadụ si amụta asụsụ ịchọkwa ịmụta asụsụ ọkwa bifo gasụwa nke ọma ya nke ọjọọ ka ị ya asụ n'ụlọ. Onye kụziere m ihe bụ bifo onye kụziere m ihe oge m n'Osogbo na dipasins m ọ bụ na ọkụ onye bụ granọt aga ọsị m sekpa ọ bụ na nsekpa onye ahụ eburu granọt bịa hụ n'ihu onye na-apụta sị m chọrọ igo ọ na-eme m na-eme nsa wetiri ewọrọ iyi akọ ekpa n'oge 9 on akọ why come carry granọt kwefugo ịma na akpa n'asụsụ Igbo wụ na akpa n'asụsụ Yoruba awụzi granọt. so mfu mmadụ na nchi ikene ya na Yoruba nsị ya taa nsị ọkpụ nsị na ọta nsị na ọ na-ekene m ekene ọwụ otu ahụ ka ọ na-esi ikwu taa nsị ọgbọ Igbo taa nsị mkparịa mmadụ akparịgo mmadụ na m amara na m akparịgo ya mana oge m chọpụtaziri ọsọ Maazị emawule frying wàhálà amakolédè kò gbédè amakolédè ẹ ṣe sùúrù amakolédè ọmọ wa ni amakolédè ẹ ṣe ó rò pé à ń bọ̀ òun ni ẹ má dá lóhùn amakolédè ẹ ṣe gan-an. Happy Independence. Thank you. Yes. Green. I have about 60 years, man. That's what I said. Nigeria, my papa. Yes. Because the man of God maybe 20 years. They will make it Nigeria, my father. Man, you will never my father no. Because my father kwesịrị ya ka m kwesịrị ibili n'anya n'ihe atọ o mere n'ihe aka ọ bụ n'ihe atọ m ya na-eso ụkpụrụ ya mana ihe Naijiria na-eme ichebe ụkpụrụ ihe Naijiria na-eme na my brother obi adịchaghị anyị mma onye isi anaghị wee otu onye isi anaghị wee nye anyị adreesị this morning ọ na-akọmpere anyị with another country ego na-ere mmanụ ụgbọala na ụmụ ihe a o chetere okwenụ na ihe da ha ekọnọmi ha abụghị the same thing with nke anyị nwa ọ bụghị ofu ihe so ya biko o nweghị ihe anyị nwere ike ikwu okwugo nke ya ekwu gafere ya mere ya bụ na panezie ya na based on na ngị nwa nwee ihe oyibo kpọ economic approach mana ị ga-etinye alụ ọ bụrụ na ọga anyị nọ n'ọchịchị na-alịtuo itinyelu ya alụ ịghọtago ka anyị ma na ime nwuli ya na ọfọ yuo inwego dị from ihe ikwu na inwe economic apprendi Sụpụ oyibo Maazị onye majare mpa ịsụchago oyibo gbariere m ya nsogbu adịrọ na gbarie isi na nsogbu adịrọ oke mgbari elu bịa gbarie na asụ Igbo. the problem bụ na mgbe m na-eme ka ndị standard 6 anti anyị bịa dị ime muzie nwa ọkụzi tọpụrụ ọla English that time ịghọtago ọ ya bụ problem nwere na
nsogbu adịrọ uru jisi ike Daalụ sir. Padalụ. ụbọchị Tuzdee gara aga mmadụ bịara onye unu kpọtara iwe na-ewe m na atragidere m ka m nwee ike jụọ ya ajụjụ nọmba m abataghị netwọk ekwere ọbata ọtọ Netwọk nyere anyị ihe nsogbu. buru ibu m kara eji ya Netwọk ahụ ya anyị nsogbu mana a nwekwa eke bịa mgbe ọzọ. Anyị na-enekwa anya onye ọzọ anyị nwere ike ịkpọtazi ya bụ onye isi ndị uwe ojii n'ofu steeti na South East ka ọ bịazie ebe a. tupu gosi unu na-enye aka na-akpọta ya ojikoni unu tụrụ ya dịka ọsọ ejikwa m ohere a na-arịọ ndụ na-edozi ụzọ gọvanọ anyị bụ Sowolu ya biko nyere anyị aka nọchi fiber ụzọ maya ụzọ ebe ahụ agakwa aga ebe ị nwere ike ịzụrụ ụkwụ krọs ihe nke ebe 5-10 minutes ịbanye na moto ị nwere ike ịnọchi ebe 2 hours before krọs ọhịa dịka n'ụzọ adịrọ mma ama m nọ na anụ onye anyị bikọs enweghị ya si ebe a ekwuche ya ọ na-eme ka anyị ekwu eziokwu ọ ikuku ọkụ ka anyị nọ ebe a anyị fụọ ya n'ofesa Hot FM. Daalụ mpa imene Daalụ. asa na eme ya ka mgba no obele ihe na-ewe m iwe o Chere ọmụ nwanne Amakwelede. anụkwa m ede Ede eji esi ofe. anụkwa m ode again ode na ede bụ ofu ihe Mba nọ. and mụ ala ikizi ya mba nọ wo ofe ihe. Calm down, be calming down. ọ na-agị sị m taa nsị sị m na ị na-ekele m obele ihe na-ewe m iwe o Hello. Hello, Ebonyi. Na maybe that. Obi na-atọgọdị m ụtọ na-esi n'Igbo onye Ebonyi. Ahụ nwafọ. Exactly nne. Ebonyi kwenu. Yeah. unu na-emezi racism ebe a unu na-emezi segregation Ihe ọma, ọrịa ime. Adị mma nwaanyị ọma. Keki dị nne. My sister, ifugonu now. Adi Igbo nọkwa. Nne megodi ga-enjoy. Jisike. Thank you, my darling. Happy Independence and Happy New Month. I wish you the best. Nwiyo. mommy ka ime Echefubeghị gị o. amazi m ọkwa bịazi kịta sị na m enwezi independence unu na-emezi m racism segregation kọntrị m ka m chọzie na kịta Ebonyi. ihe unu na-eme Ị na-asụ Yoruba? Ama asụ orubekwa 3 years m bịara asị ka m kene gị olu gị ahụ na-atọgodi m ụtọ. Ka isi gị jiri Yoruba kene godo nwiyo maka nwiyo si na mkpọga ya ihi ọ na-ọmahụ na ọnwa m ga-ọwụ. Nwiyo. nwa Ka asọ. Ịma nke ọ gwara gị ọ na-asị gị good mana afternoon. trọst na-asa ka ọ bụ na ọma mkpogbu n'iyi So eke mụ good after agwanụ. ka ọ na-ekene m nwa ụtọ fiọma daalụ Ịlago n'iyi. Njise dị ike. Daalụ jare my sister. ogugo anụnwa ya eme otu nwugodi ayọ mbọ Ọ na-melt gị? ọ ya eme otu nwa ayọ mbọ Ọ na-melt gị? Ọ ọ na-melt gị nwoke confess it already. Na-eme gị anyị nwa. nọ n'international program hello onye kpọnyere Hello, Ebonyi. Nwoke ọma. Ka ime. Ịfụkwa ka m si n'ebe a with padded shoulder pad. Ọkwa n'ọnụ bịa mere m ji kpa station ọnụgo bụ gbuo anyị. Ewo, I'm shy. Why shall I shy? Nakwana nkwu. Isi? Ị nakwana? Ị nakwana nkwu? Ị na-aga-eji ya. Akụkọ yi ya zini. Mbano. Awụsa nke m nwo kada. To. Kada. Kana ji magana mu kada nkwu. Yes, kada. Ana m achọkwa onye ga-akụziri m Awụsa ka m nụọ ya ọfụma maka ọ dị m mkpa. Ka m wụzie Wazobia. Ka ebe isi akpa anyị n'aha gị gwa akwa anyị o. Aha m bụ Misa Akechi ma Italiwo na-akpọ. Ngwanụ gị na nwunye okenye nọ na ọnwa ụsọ naanị m n'ebe a. Onye brother mpa nenu plug spanner ka m na-achọgharị since otu mba isi gị n'ebe ahụ ana m na-achị ka ịtọ anyị nsị abụọ Add it to your dictionary. onye obodo nna ahụ Ọ mana aside Awụsa nwa asụsụ ọzọ ị na-asụ? Ana m agbanịkwa na Yoruba ja. Ngwa sụta obere nụ. Okay. Eka asọ. Nwunye ike asọ na? aja no na-ekerezi na m na asụ m amara otu n'oyi ka a na-akpọ ya. I trust to anybody again. Eke ọba ahụ dị iche ewu.
ọ na-agwa gị na ịma na one ya kịta mmadụ afọ ilu ga-eme a na-ekene m enwere ike ọ bụrụ iyi ka ọ na-akpa m na smile onwezie trọst oha ngwa sụwara ya nke ọnụ ga biko na-ekene gị mpa sụọrọ ya pidgin ana m adị ihe ị na-ekwe maka ka o si adị ị na-enwekwa nwere aṅụrị nsogbu adụ anyị na-enwe aṅụrị yikwa green white green green white green ha bụgodo nke ahụ ka enwegodo hedem ndị ụfọ ụfọdụ akpajuru na green white green okay ka emebezie white emejia nke white because ịma na white na anya na-afụ akpa onye ọbụla anya amala ihe itinye n'akpa na-eyiri white ọnya ka anyị ji wee na-ekwu ka anyị kwụsịzi ịkpọ ha ndị uwe ojii ka ha yibe white ka kpọba ha ndị uwe ọcha ka anyị maa na onwunye ya dị iche akpa onye ọbụla enwe ihe onyonyo itinye 50 naira na akpa ya afị anya ajụzie gị ebe ka isi weta ya mpa isi gị nọgodo di ya fes ibugodi Minister of Reforms adịghị abụ onye Enugu steeti nwanne m nwoke nekwe boundary nekwe gị nekwe m ngwa ka ntinye gị kaka kpupu bọnwụ n'ọnwụ iyi ọsọ na kaka kpupu kakakao salute gbosa ne ya gbosa 7 gbosa na-agbasa ozi ọma nganga na ya ekwechirigo nke a na-enwekwa m tọtọrị na-agwago every Tuesday, Thursday na Saturday anyị egwunye hie fine na nwanne ihu ụmụaka m enwekwa ebe m na-eje until 2 akụọ mbido 1 nọgide hie till 2 akụọ nwekwa ebe m nwe ebe m na-eje ka m nwere onwe m ohere nke taa adịta ya mba ife ada eme gbada ya na Happy Independence a na-asị gị bawo ni keke ime eji m nwayọ na-akụziri bawo ni so onye ọzọ kpọọ na nsị ya bawo mi si onye abawo hello bawo mi bawo ni okay bawo ni hello onye kpọnye ehihie ọma good afternoon ba ọma ahụ Kelechi ka ebe isi akpa anyị hello Kelechi anyị na-anụ gị hey ọgam time for you adịte ha maka na efe alụ na ka o esizi na anọkọtazi mbebezi elu gị akwa ị na-eme otuzi my heart okwu ị na-ekwugodi now ọ na-abanye m n'ime cavity like buka cavity ọ na-ekunkum wee ebe buka cavity inunugo ibad ị na-asị ị ga-edenu dictionary gị deche dictionary gị anya agụwezie mụtawezie maka ebe isi wee kpọnyere ife a Kelechi anyị na-anụ gị na-aga n'iru ka ebe isi akpa anyị ka esi ngwa kpaghachi anyị ọzọ biko nụ ọ dịka netwọk ebe ị na-adịrọ mma 08182426591 08182426591 akara ekwentị anyị taa wee Independence Day special day anyị na-eme taa ịma na-echeta mgbe anyị nọ primary school ihe na-efe ọ mụ na-akwụ n'ilu na machin mfe maka ebe a kọmanda onye na-akpọ result na-asị get me that boy ife ebe na-eme machin hello onye kpọnye ehihie ọma nwoke ọma Chibaike odogwu onye nna Chibike ji eme ọnụ amadị m nọ ofu ụzọ ka mụ na isi aga ịmabe nkịta ga mmapara ngwa ka m kọwara gị ọfụma ka m kọrọ gị ọzọ ada Igbo ada Ebonyi steeti ada ndị Ebonyi ji emegodo ọnụ on ekunkum wee aha ya wee ego bekee ọ na-ameltụkwa gị ọkwa imelt gị ugbu a sị ka m gwọọ gị mmiri because iwe onye nke m special you ewo mmiri anọkwa ebe a sị ka m kụpụrụ gị aka
Yes, yo. Kebi si n'Ebonyi. Abonye Igbo. Na-akọ gị n'ọzọ. Somebody is jealous here. Somebody is jealous here. Chibike. Onwe asụsụ ọzọ ị na-asụ? Na-awụ asụsụ Igbo. Ọkwa Yoruba nke eji akpọ mmadụ ihe. Ewo, ọkwa ịma Nwiyo chọrọ ka akụzie ya. Ọkwawago ọsọ. Mana Nwiyo nke wụ eziokwu uwu ma ikwere ma ikweghọ. Ala Yoruba ka ị nọ. On a long run ọwụ ndị bekee. Ị ya amụtarị asụsụ and iwu ọmọwanie mụtụtụ ekpe ọmọwanie afẹ́kọ́ elédè. Stress asụsụ a na-egosi m na ị na-akpọ m iyi. Ịchọ m iyi. Chibike biko gịnị ya kwuwezie ka ọ ghara iche na m na-akpọ ya iyi. Mpaka ka o si adị ka ị si celebrate independence gị. Nna, anyị just here right here n'obodo. Nwekwa ebe a na-anakọrọ ha. Anyị gụba m si edesi ewo n'igwe gboo English si ọzọ. Na nwadị ga-aghọta ihe na-asụ. God bless you. Abịa. Ka anyị sụọ Igbo. Mbido sụwa nke nna. Mbido sụwa nke nne nwere ike kọwara ya Nwiyi anyị azazi kọlọm next time. Na-enwe anyị anwa ọkwa eme enwe anyị anwa mụ agbapelu ya fim. Mgbagodo ihe m bụ agaghalị bụ 42 inches television. Ịma asụ. Why not 42 inches? Otiwa kọ mi báyìí bí ọmọ ilẹ̀ Ebonyi State. Èmi kan ti kọ̀ ẹ́. Ó dáa. One Nigeria unity. Olódò Iwiti. Ọ nwere njila ike ụmụ nwaanyị Fulani. Anọkọta ha eme. Oke ịchọ ịbasi na Fulani. Ọ nwere ụdị joy ọ na-enye mma nne ya. Mba, ka o si adị n'ogbe ahụ, kwa ife a na-anachalụ ha. Ya na-ete na ụka mgbede luo na men atọ tebụl. Biko, ị na-emekwa anyị invite. Correct. Na ntinyekwa alụ dị ọkwa ndị Nigerian Brewery ka ya emechi market. Ntinye alụ dị makwa nka nsi kwado na ntinye alụ dị short or down. Nganga unu jisi ike ihe na-eme na ndị anyị mma. Ma mpa na-agbasa dị ozi ọma na-agwa ụmụ Igbo niile nọ gị n'akụkụ. Every Tuesday, Thursday, Saturday anyị akpọnye here full time. Biko na-esokwa anyị na social media platforms. Ọ dị mkpa. Very, very important. Ọ dị mkpa. Nsị gị ọ dị mkpa. Facebook Nganga Igbo, Twitter, Instagram Nganga Radio Show. Just so anyị ka na-afụkwa ihe anyị na-eme. Ihe ọma. Kwado ya ada. Kwado ya ada unu. Nganga Igbo. Ka ezi onye gị na-eme? Makwa egwu ị na-akpọzi ị na-etinyezi m n'ime spiritual quagmire. Hey, you don't go quagmire before. Mba, mana m agaghị akwụkwọ. Ebe a ka m tinyere ya kịta spiritual quagmire. Spiritual quagmire. Quagmire. Ka ahụ nke ọhụrụ. Ehihie ọma. Yes, my brother. My brother. N'inwekwa people. Always some people. Esi m isi okoma na-akpọ onye nke m. Nwoke ọma. Ndị gị mere. Andụkwa mara ọkwa. Mba, nso na ekwensu bụ onye ụwọ. Ifugo ka o si adịzi. Mbara gị Nwiyo ji eme nte, Nwiyo chọrọ Nwiyo ọ bụ ụwọ. Ma nchenji elu gị maka na gwazie ndị Anambra ha tinye elu m alụ. Gwanụ ha na. Nghọtago na mana achọrọ m ka ọ dị ka ya bụ ime ihe ndị PDP, APC, INEC atụwa akwụkwọ eme vote ndị ebulu ballot box ebulu ballot box ọwọ nganga Ebonyi, ọwọ nganga Anambra, ọwọ nke ọwụ Enugu. Ihe a wụ nganga Igbo. Iwe onye Ebonyi bata ike na onye Ebonyi nsogbu adịrọ. Iwe onye Enugu ịbata ike na onye ọbụla nsogbu adịrọ. Iwe onye Abịa bata ike na onye ọbụla nsogbu adịrọ. Iwe onye Delta bata ike na onye ọbụla nsogbu adịrọ. Iwụkwana onye PH ma Igbo asụ bata ike na onye ọbụla no wahala. Mana nke wụzie ịwụkwanụ another man's land na-anụ Igbo. No man's land na-anụ Igbo. Ịbata ike na onye ọbụla. Ọ na-eku ngwe nwekwa nsogbu dị n'ime ya. Ịghọta. Mana ịgwa gị nke wụ eziokwu. Nganga Igbo radio show ka emege ebe a.
so ọ gbasa onye ọbụla iwu Ebonyi iwu Abia iwu Enugu maka na onye anyị nọdụ na ndị ofe mmanụ na-esonye iwu onye ofe mmanụ tọ o so gbasa gị ya mee nke anyị na-akpata agwụrụ aside asụsụ Igbo si ewepụ asụsụ Igbo onwe asụsụ ọzọ ịsụga ofe onye nọ ebe a sịgo na ya na-asụ First Republic and Second Republic and Second Republic mụ onwe m nke m ma asụgo m ya gwa na-asụ Pan Africa mụfe na m die nkọnkọ iri ọkọ nke ahụ dị nkada nke ahụ dị megide ọta m nyene nke ahụ dị bawoni nke ahụ dị wetin dey happen how dey shele for your area that one sef can't still dey that place it's all kind so bekee how are you baby girl are you fine are you today your body nke a dịkwa n'English Nigerian English hello gị na-enwetakwa your own dictionary ị chọọ ka m sokwe nweta my own dictionary ọ ka isi alụ be calming down when you be calming down be calming down like this onye kpenye ebe ogbe ebe lee n'ọnụ gị iche na ihe awo ya dị gị ya dị gị unu nwe number of rooms enwe na ya die nwa anụ ya outside mba ma nne ya ihe ga na-anụ ya inside ọ ya dị between me and you na nsi gwa gị ya between us yes a third party ị maka isi kwere m ya ka o si ba m na ntị ugbu a a third force ewere go m selotape mechie ntị m gbam onye nchọ ọmampụ a third force just me and you nwe onye ọzọ na lailai so mụ na gị hello onye kpọnye hey mpa onye isi monsa okay chukwu aga mpa ka ebe isi akpọ onye nna unu na-emesikwa ihe ike dee o na mụ atinyekwara alụ na one field n'Oshodi ka m gwa gị encounter m with ndị a yesterday ntinye alụ na one field n'Oshodi based on na ịma na mụ agba abụọ with Mikel Obi ha Kanu Nwankwo ha nọ na ekwesịrị m isoje Atlanta mana abịa rofu boot m na airport asị m ji ewechi ya tia before m pụta plane apụgo ghọtago so mụ atinye alụ na field dị n'Oshodi ka m bịa gosikwa ha mmesmarize ya ha ghọtago gosi ya my skills na ndị asịzie m na a na-akwụ 1000 wee gbaa bọọlụ nsị ha na nna agba the bọọlụ ọ ya na-apụta na TV ọ ya na-agba na Super Sports ndị a na-asị m na ha mara ihe nna akọ mụ tidokwa ịghọtago na ka esi egbu karịa ndị mmadụ na Nigeria the thing wute m because m mana m bụ international superstar ego bekee my darling wee dị fine jare wee dị okay anyị mega celebration Independence Day nsogbu adị maka ajụjụ unu jụrụ taa unu si onye mụ asụ asụsụ ọzọ abụghị Igbo nke mụ amakwana bụkwa asụsụ obodo a ka mụ ama asụ asụsụ Igbo ọgwụgo ngwa sụọ nke ịma asụ ka anyị nọ ya na báwo ni iṣẹ́ náà iṣẹ́ wà iṣẹ́ wà ó ń lọ dédé. mo gbọ́ yẹn náà tẹ́yìn náà sọ Ọlọ́run fún oṣù gbọ́ báyìí mo kàn lọ́wọ́ tó ti fún yín ni. ẹ wá fún mi ní gbòòsà mélòó lẹ wá fún mi báyẹn. gbòòsà mẹ́ta máa fún yín o. ó ṣe jàre ọmọ mi wá. gbòòsà gidi mẹ́ta gbòòsà. eléyìí tí ń jowú bíbà yìí má jẹ́ ká tà á. ẹ bá kọ́ náà ẹ jẹ́ kó gbọ́ náà. kò fẹ́ gbọ́ mo sọ fún mi fẹ́ kọ kò fẹ́ gbọ́ ni. mpe na ihe na-ekwu asị m onye isi na-asụ ya kò lè gbódè a máa ta a máa gba change ni. o ṣe jàre ọmọ mi wá dá fún ẹ. mo dá fún ẹ. ẹ jẹ́ tẹ́ fún kọ́sọ́mà jàre. o ṣe jàre baby boy. very important anọ m nke a customer attend very important. ị ga na ịwụ n'onye Igbo Igbo ma ekwudi abịa maka ahụ kudi ego very important owo ori ewa mbe isi gị na-adị ya ọ na-adị ya hello ọma hi hello isi hello anyị na-anụ gị
Isi? Ekponye. Nwa nwere ụba. Hey, obufego gwa driver ya ga-eche. Si driver ya stop go to the motor. Ebe ị na-eje ka dị fa. Ị na-eje CMS ọ kwụsị n'ikate. Nke a wụ Nganga Igbo radio show. Na Hot 93.3 FM echefula biko hapụkwa na anyị na-asụ Yoruba asụ Kafanchan. Ihe a wụ Nganga Igbo maka nke a wụ special program ka anyị ji eme ihe a niile. Based on independence. After today, nna ị ga na-anụkwa asụsụ Igbo. Don't get it twisted, ma ọrụ the bunch. Don't get it twisted. You're sitting on a long thing. Ihe a wụ Nganga Igbo radio show. Hot 93.3 FM. Na Lagos. Ị na-anụ ya? Maka mgbe ọzọ. Ị na-asụ Igbo, o nwere ka o si eme m n'ahụ. How does it do? How do you feel? Does it make you melt, baby? Anakwa m ije the first thing nchọgodo ịmụ bụ n'isi asụ Oyibo. Okay, I'll teach Isi you. eme punctuation. I'll teach you. No punctuation. Maka, you are my personal person. Hey. Makuziri gị ya. Without fee. It needs any language. Without fee. Third Republic gị ka nchọ ịmụta. Bata ne the way. The third one ka nchọ ịmụta. That Third Republic mma na-akụziri gị French. Masu French. Anya anyị negodiri first. Makara mụa just nọdụ nwayọ mechie ọnụ. Nsụọlụ gị mgbe m nọ primary 4 eje m international French competition. Ma ọnụ gị dị. Ọnụ gị adị ijere. Eje m French international Vienna. Yes. Ime ya bụ bonjour. Ama m nke bụ bonjour. Isi. Na amụrụ onye a n'ọnwa June. Okay. You go common televu. Anụgo m ugbu a. Common television. Common television. Common television. Common televu. Common television. Common television. How to say common televu? Ikuzere mmadụ French, ya ga na-enwe F9. Ihe ọ na-agwa gị bụ common television you no have. Okay. Like bonjour. Ego ne ka eji abata French classes na your academy. Maka mụa. Abụ m a patriotic international citizen. Yeah, nke a na-abakwa n'ime dictionary gị ahụ. Gbam. Nke a nọ na page, I think page 62A2. Ya na ọ tọrọ Nigeria. Page 62A2. Ọ tọrọ Nigeria. Yeah, akwụkwọ apụta. It will be sold out. You didn't go bad before. It will be sold out. No international recognition. Okay. Sit down. Subazielu gị Chinese. Enwem certificate. Enwem certificate a na-akpọ B3 na Chinese. Na-ajụ gị kamgbe ka asụsụ ma asụ ga na ebe a na-eme. So ịmacha asụ common television. Achọrọ m ka ọ bụ na ndetu ihe ndị oyibo na-akpọ pompous. Okay. Mana nwe iyo nke mma. Ma ọ na onwe iyo nke mma. Except no the fake one n'ebe a. Maka bunye onwe m enu na people ya na-asị, hey, so nwe iyo bụ international man. Achọrọ m ya. Achọrọ m ka people na-afụta mas, normal nwe iyo. Gentle, easy going. Need for your mind. You see? Now for your church mind. International places. Just for languages. Because hiji or ferry or bicycle. Common television. On airport dị na side Ọchanja na azụ ọpụ iwe ka. Ọtago nwere ịdị ya ada ebe ahụ. Megodi na fana na nwa na moso. Ama m na-eme nkwete na mana ọ bụ na tone Ọnịcha ya ama na enwe airport ebe a. Megodi na fana na nwa na moso. Anwụrụ liga enu na international. Ya na-esend n'ikuku ebe a. International airport. Biko taa ka isi rute na Lagos a. Mwaji flight wee bata here. Okay. Mana that place, anyị enwetabe certification. Ọtago ya mere anyị ejibe agụnyebele ya na airport Nigeria nwe. Ọ bụrụ na anyị nweta certification anyị na-eje for now. People will be amazed. People will be shocked. Ya bekee. Na anyị nwe oyibo airport na azụ ọpụ iwe ka. Sopo ya. Hello, ya kpọnye. Okay. Ọ na-agbalị ịbata ka anyị mara ọbatago. Okay. Nwiyo. Now that anyị enwego international airport n'azụ ọpụ iwe ka. Na side Ọchanja. Na side ị na-eme ka na agbada Ọchanja. Okay, na side Ọchanja. Anyị ga-aba that plane. Ka anyị ga mee Independence Day. That side.
particular airport o nwere ka esi eji one bụ na ị na-eji ọ bụ na iyi shet ikpo ya obi go ya because na nwere ka ọ ga-esi wee dị ikuku kwuo too much ka ị nwee parachute ka shet go parachute ya echekwaba ka ikuku ya iburu ama m ihe niile nna ekwu na ọ na-asound gị ọ na-asound m left right and center anọ m aghọta ya nke wee eziokwu onye kpọnyere Wiyo Nigeria Limited. Mpe enyego m certification ya bụ CAC corporated Iri too much. Incorporated onye aka nkịta mpa kakao mpa ihe dị ya na bụ na ọ bụ na mekaniki alụtọpụ moto m na ntinye ilu efu ka o si adị ama m na ịma airport ahụ na ịnọ n'azụ gịnị ya na-alụ dị airport abi onye a bụ major stakeholder major stakeholder ọkwa ime ebe ha achọ abanye okuku ịma ebe ahụ ka achọ abanye ụzọ airport ahụ onye a bụ major stakeholder ndị a na-agbanye ticket flight ticket Ini too much. Onye na-ama aga ama gị. Mpa na amụzi a bụ na afọ ihe. Ọkwa ịma agwụ bụ Chineke gị wa sekọnd. Isi agbalị ego. Ọ sị na after Chineke na ọmụwa na-eso. Agwụ bụ Chukwu ya wa sekọnd. Pata ya egbufukwa m ịmakwa taịtụl i nyeziri m ya internet as in worldwide ha ga-egbufukwa m ịchọzikwa m ndụ. Mba ka m butuo gị ka ndị mmadụ hapụ inye gị nsogbu. Mpi ihe na-ewute m na bụ na ịbata late mgbe oge anyị na-apụzi apụ. O nwere asụsụ ọzọ ị na-asụ ka anyị gbapụ ya ọsọ. Mana agụ ofu ụgbọ ka anyị nọ. Nya First Republic and Second Republic. Gbam. Ihe eje n'igwe, don't worry. Ada nwaanyị. Nwoke ọma. Ada nwaanyị. Yes. Ihe ọbụla ga-eme gị ga-agba ofe ma mma ụka. Ọkwụfụla onye na ị ga na-agbagodi n'asa ị ga na-agbagodi na Cheka nyegoro gị gbosa melo gbosa kan gbosa meji gbosa mẹ́ta ó yá gbà. Thank you. Oge anyị agago daalụrị nne, thank you very much. Ị mere ọfụma ka ọ dị Saturday daalụ. All right, bye. Nwiyo ka anyị baa na play na before big play na hapụ anyị biko. Play na anụ ifu ka onye akpọ kịta si kọwalụ gị. Ka ọ dị biko ka ọ dị Saturday. Ka ọ dị Saturday. Ego bekee na Nwiyo na sunu. Were nọ nwayọ mega the holiday. Bye. Nganga Igbo. Ọsọ pụtakwanu.